pụta mmanụ otezuo even na-achọ ime ibe a ga-emetụta your family. Mgbe I provide this guy mgbe unu ego one unu ga-eji wee wụ ma ruo ebubo na nya bụ ibe ikwuru na platform ezi na okwu gị bụ okwu anyị ọnụ kịta okwu anyị gogo ọnụ mma agba gị na nwata tụọ inu nna ya ka atụ ọkwụ ụgwọ nna ya ji ọkwa ịzara oke aha nọ ndị bụ okwu anyị ọnụ mgbado nwere na okwu a ga-anyị gị ọnụ sọọsọ ibe ya eme na okwu amanye gị ọnụ bụ ọ bụrụ na eziokwu ka i kwuru ọ bụrụ na eziokwu ka gị bụ jee paakị kwuru ịma na okwu a anyụrụ gị ọnụ ma ọ bụrụ na ọ bụrụ eziokwu ka gị na da bọọ ikwuru wee batara na soshal midia ka ị rọbụ aba m ka ị nwa m ọkwa ọnwa ka ị nwa m ịkwago m to the wall mgbachazie nchechele m because m ma turn back jee paakị gbani famili ya onye ọbụla amaara ya ama m na ọ wee ike ọ bụrụ onye obodo gị tụọ na dibịa atụele famili ya tụọ na dibịa atụele ndị obodo ya maka na mụ bụ dibịa amaghị onye bụ ọkwa mmiri maka ozizi ya nyabụ mmiri ya ezo chọba ebe ị ga-agbana jee paakị ịmara ebe ị ga-agbanaga ịmali dibịa abụghị agbalụ gị ọgwụ for protection gbanabịa ma gị ma onye abụ ga-echekwaba gị maka ebe a mgbe apụtago m out for you ma gị ma onye abụ onye ọbụla kwụ gị n'azụ mgbe apụta m onwe onye ga-akwụ ya n'azụ nyapụta jee paakị mma emeche gị ibe ọgwụbụrụ ị ga-ele your family land ịbataruo na anụ ụlọ ana nke na family gị bi ile anya ị ga-etinye n'okwu a I'm telling you the truth. I am telling mma gba gị na omenala ka na-eme mma gba gị na ọdịbịa ka mbụ mma gba gị na ijiri dibịa mụọ okwu eze agwụ gị n'ọnụ mụ bụ dibịa ka gị bụ jee paakị nwa mgba nsị dị ka gị oveke dị ka gị ji mụ bụ dibịa wee na-amụ okwu iji ma amụ ije jee paakị iji ma amụ ije ma gị ma gị bụ onye zalụkọọlụ ahụ che na aka mgba na m echegolu na aka mgba pe mgba che aka mgba na m echego gị aka mgba ịmara ebe dị gị mma gbanaga ịmara ibe ị ga-eme bido mebia ịmara ebe dị ị ga-eme protection adị ị ga-azọba ibe nye gị bụ 7 days gbana be dibịa ya protect gị ịmara ebe dibịa gị protect gị gbana 7 days ga nye gị jee ka ọ bụ nya gwọbara gị ọgwụ nya ka aba gị na-arụ nya nye gị ka ị n'ove lie ma ndagbu iyi na m na-abịa 7 days I will strike you 7 days ị ga-anụ ozi m ị ga-anụ the heat ma gị mada boy zara call onye bụ onye isi kala aka nyakwupụta gị n'iru onye si na isi kala ya nyakwupụta gị n'iru nya debe gị n'azụ ka ọ kwupụta n'iru ka ọ bụrụ mmụnụ ya ọkwa dibịa na-abụ ka ị chọrọ ka ị nọdụ ebe ba nụrụ ọgụ ọbeke dị ka gị chọrọ ka ị nọdụ ebe dibịa na-abụ nụrụ ọgụ ka ị nọ na-eti ka dibịa na-abụ nụ ọgụ nke bụ nwanza jere igbo enyi na-abụ na-anụ ọgụ nke bụ nwanza si na ihe eje wee gbuo enyi na-abụ na-anụ ọgụ mmegwapịa gị mgbabenye ya kwadobe ịmalụbe dibịa ya agbanaga ọ bụla ajọ ọrịa eje larụba ebe dị gị mma jebe ọ bụ na n'ọgrevu ya dị ka ya edigichi dina n'ime ya ya nọ 7 days from today tata bụ Thursday from today 7 days ka m nye gị after 7 days on the 8th day mbido ime gị ibe mmemme mgbabido na m ebidogo osukwa nya bụ ebu ikote ọ ga-agba gị nyaba ebu ikote ọ ga-agba gị mgbe chọzie dibịa bụ ya kwụrụ gị n'azụ chọba dibịa ya kwụ gị n'azụ ọkwa gị si na ọgị bụ okwu anyị ọnụ onye ọbụla ya azụ oke abalị ewu ihe ọ na-eme ọ bụrụ ịpụta na soshal midia adị m agba wụọ adị m agba wụọ na soshal midia okwu nke a ga-anyị gị ọnụ tụlụ na idi dị atụeli jee paakị tụlụ na di ya atụeli famili gị ya abịalili be m nke bụ jee paakị ọ bụla nke ọzọ bụ na fonu ka ikwu ị ga-abịa be m na this one ị ga-abịalili be m ịbịa be m ime vidio ị ga-abịa be m ime vidio ka anyị tụrụ aka o setigo mgba ka anyị cheki anya anyị amazị anya emeli ka mesịa m
esi na nke bụ okwu anyị ọnụ otu mmiri ka otu mmụọ ka ibe a na-abara otu ọzọ bụ ndị niile asị batacha n'otu ba niile na-akwụgharị n'iru gọọmenti everyday na ba abago n'otu na nwere ibe ba bụ ọ bụrụ ịpụta ị na-akọta mmadụ na-akọ eri na nke nwe mere nke ọzọ ndị mmadụ emekwana oke ikpe na be ejekwara eme igbo na be ejekwara eme nke ọ dịkwa dibịa na-anakọ ndị mmadụ ego na-asịba bata abata n'otu imebe ya otu ihe mmiri agwago ndị mmadụ ibe ọbụla bụ otu a na-aba aba aka m adịrọ mmadụ nwere ike ije na ọ na-arụsị ijere ikwe arụsị nkwa egbuke ọbara na-arụsị anyị na ọgọ na-arụsị ọ bụrụ ka ije ebe otu gịnị ka ị na-aba ị na-asa ndị mmadụ isi sịba bịa bụ otu mgbe niile gị na oke ite na-abịa mgbe niile gị na igbo bụ na-abịa gee ntị ka ngwa gị bụ onye akara aka nwekwana ka o si abịa ibe ọma mere nwere ya ibe ọma mere mmadụ siri ya nwere aka adịghị na-ejele ọsọ fe n'ebe na gị na mmadụ dị na mma gị na mmadụ na-eme ọyọ onye amechezie karịa ahụ ije ruo ije gbuchiri ya na mmadụ ka eji aka ọ bụrụ ebe anyụfụ na-emewu anyụkwu na-emewu mgbe niile oke ite mere nke igbo bụ mere nke all fingers are not equal. mgbe niile igbo bụ oke ite ngụ akụ mmiri enwela ọgbata obie nwoke ka ibie nwoke na-aka ibie nwoke na-aka ibie nwoke na ibie rabụ n'ọnụ nwoke na-aka ibie akọwa akọ Naijiria mere fa bụrụ gị nwa bụrụ gị nwa dọsa Naijiria ụta dị gị apụtaziri na-akọ eri nkọ eri niile ya na-akọ eri ịkọrụja ebe akọ eri bụ nwa dibịa enwere ike enebe enebe nwa ọgwụ inwe karịsịa onye m dị 7 days mụ bụ eze obi ka nzipụ ajọ mmụọ ka ọ bịa gbaa m ọkụ mmụọ na-apụ apụ mgbe niile na-aka oke ite si n'oke ite ọbara tụle dibịa ịmasị na eze obi na-agba oke ite na-agba udu akọ mmiri na-agba igbo tụpụrụ ya ọnụ ọgbakwa n'onwe ya mgbe niile na-akọ ịkọrụja ebe apụ ndị ụwa ọgwụ inwe ị na-enyere mmadụ 7 days nwere ọgwụ inwe bịa nye eze obi ya bụ 7 days ma 4 days ọ chọrọ ịma aka nkweri niile ị na-akụ eri maka nwere onye na-atụ ịrụba ọnụ so maka obere ibe mmadụ kwụziri na mmadụ mere rekọdụ ilebe 7 days onwekwa ọgwụ nwere ọgwụ ụbụ eze obi dabere ọgwụ anụ ude ebe ọ na-abịa ezipụ mbesi abụ ugbo mbesi nkwọ karịsịa ịmakwa onye mbụ ịmakwa ebe nwe They don't know. ọgwụ ka m ji anya isi ọgwụ bụ ibe na-eje m ozi they don't know. enwere ibe ị nwere onye niile na-agwagharị ọ gịnị ka ndị na-agwọ ọgwụ mere Ndụ mmata karịsị ndị mmadụ 400,000 ndụ mmata karị efete n'aka ndị na-eme nke ọgwụgwọ onye na-agwọkwu onye na-aga Lagos na-eti chefuzie n'ọnwa ndị amụ na Lagos Chukwu na-eme eze ụta ka ọ dị emezi na ndị mmadụ anya ukwu karịsịa I'm telling you alụsi ego mmadụ na mere nke eme nke ji ezuo ike na nwere ọgwụ iwe chanel ọ dị ọgwụ ebe ezobi nọ ka ndị fụ ajọ mmụọ na-abụ ndị fụ ajọ mmụọ maka na enwe m ajọ mmụọ na-abụ ndị fie kama ọ ga-agba aka na togbu onye aka oburu ugo nata enwere m oke ọgwụ taa ka ọ dị ndufu ajọ mmụọ kama ọ ga-agba aka na togbu onye aka ya dị ọcha I'm telling you nye ya mụ bụ eze obi 7 days ya bụ ka ndufu ajọ mmụọ ka ị mara na ọ bụ dị ọ bụrụ na n'ofu ebe na-akụ eri na-anọkọ ndị mmadụ maka na akụ eri na obere okwu ka iji kụọ eri nwoke nụcha ọgụ nwaanyị nwere akọ nwere ọgwụ ekwe ndị nwere ọgwụ nwere ọgwụ ada ama aka pawa ọ na-aba ịfụta spirituali ka anyị na-afụta anụmanụ nwere ọgwụ power SS power one day ịbịakana izu one day foto izu na anyasị efu ka a nụrụ ụta si ahụ mmadụ ụdị ọgwụ inwe ọ bụrụ ịfụta ị naghị tresịrị ndị mmadụ onwe okwu iri nwe nzifu oge ajọ mmụọ jee gbaa m ọkụ gbaa m ibe gbagwo ụchụ gbaa m ibe anyị na-efe ọkụ gbagwo ụchụ enwekwe m oke ọgwụ jekwe jụ ese jekwe gbaa aba karịsịa apụ etresi biko ndị mmadụ
butuo ị na-akọ erichi ibe niile na-akọ eri ọrụ anyị ka ị na-agwa butuo mana ibe eji agba gị nkịtị bụ na onye karịrị mmadụ ọ karịrị karịkwa chie ịkarịa mmadụ ịkarị ma chi ya karịwa chie mana eziokwu karịsịa onye fọtara na-akọ eri ọ bụrụ ụgwọ atụfọrọ ka ije n'ebe akwa ya nọ n'ọdụ nwoke m na nwere ọgwụ ihe ịchọ ka mba ịrụ ọgwụ mkpafụta ọgwụ nnukwu mmadụ na-ebere ebe nnukwu alụsị ndị ajọ mmụọ fụ ọda agba aka anata karịsịa ọ ga-agba aka nata ogbu onye aka edo ọcha na ọmụba eze obi kwuru ya itretiziri ndị mmadụ na onwere ibe inwe arụsị ego na asaba ofu nwa ebere ebe ji eto ọnụ abụ onye bụ apụ ndị a